Nne m ndị Igbo ekenekwe m ụnụ. Happy oye tata. Happy tata bụ oye. Ama na oye tata dị anyị mma. Oye ndị mmiri, ya sị m ndị mmiri gọzikwa na yo. O nwere ife ndị maka ya wee pụta tata. Na nerenụ m vidio. Na nerenụ vidio ahụ nenecha ka anyị bịa kwuo okwu na ya. Mana m dibịa. Onye ọ bụ nwa nwoke ka m kubatara n'ọgwụ. Were azụ na ọ dị obere ndị aka n'ọgwụ. Nwa m ọgwụ ama ntụ gị. Ihe a gwara aja ọgwụ ama ntụ gị. Kama onye chọọ igbu ya were arazere mmiri. Ana m adọ gị ọdụ n'ọgwụ niile nna gị ji dị ebube. N'ọgwụ niile nna gị ji dị ebube. Ka ị na-anọchara ha ncha niile. N'ọgwụ niile nna gị ji dị ebube. Na igbubo nna gị na ohika ihe mere nna gị ọbara tụle dibịa n'ime ọbara ọla. Arara, welcome back. Yes. If I have a video, our brother, Ijele Ezogbanje. Nwachi ya na-amala ogu. Nwachi ya na-amala ogu. Yes. Ijele Ezogbanje nwanne m deme. Ọ sị gị na akụnyere nna na nwa ya akpata ya. Ọkwa afọ ọzara. Is my brother. Onye ụga ba ya ebe a. Yes. Onye ụga. Ọ gachago ma pastor. Maka o mechara pastor, mechaa many things wee bata n'ọdịnala wee fụ na ife niile ọ na-agbagharị ka mgbe ụwa n'ọlụ dibịa mara ya. Ọ bata ebe ahụ bidozie nyewere ndị mmadụ aka bunye memeshin nwebe obi aṅụrị dị ọlụ unu enu obere oge complete unu enu ya. Ọ bụghị ịgbagharị n'ụka, ọ bụghị ịgbagharị around bụ ya bụ the major thing. Now ọ bụghị side ahụ ka anyị na-eje kedu ife anyị ji maka ya wee debata ata. Wa brother nwa ya nwoke obido kpegide ekpere Chukwu mee ebele wee nye ya odegwu nwa nwoke. Ndị ichie wee bịara ya ụwa, nna ya wee bịara ya ụwa, I think. O wee decide na o ya eme dedication, child dedication, ka o were nwa ya dọọ ya ọdụ n'ife o ji wee wuru odegwu, dọọ ya ọdụ kubata ya n'okwu ka esi eme ya mgbọsị gburugburu mgbe ochie. Ịmụọ nwa, ịma na vidio m gwara ụnụ si ụnụ na a na-ekuba nwa na ndị ichie. Mmemme o mere ife ahụ, child dedication, o kuru nwa ya kuba ya na ndị ichie. Thank God na ọ bụrụgo dibịa already. Werezie ya dọọ ya ọdụ n'ọgwụ niile dị n'ime biya wee gosikwa gị na ọgwụ abụrụ ihe ọjọọ. Afọ na comment section, many people, especially ndị na-asụ na nwa atolite kịta ibe akpara ya nke emebe ya na ya ha amazi ebe ife na-eme ya esi. Ụfọdụ sị na akara iche ka nwatakịrị too ka ọ mara na oye eso ụzọ omenala maọbụ oje eso ụzọ omenala. Really? As in really? Kedu mgbe i bidoro baa catechism? Kedu mgbe ị natara olili? Kedu mgbe ị kwụrụ aka n'isi? Kedu mgbe a gbara gị n'ụlọ ụka? Kedu mgbe e mere gị baptizim n'ụlọ ụka? Ị nwere ike ịgwa anyị? Onye na-ekwu sị hapụ ya ka o too. Onye na-ekwu na nwa tolite eme nke a. So initiation, ife ndị ụka na-eme anyị initiate na nwa ekulu anyị ekuru gị eje n'enu ọta, fada bịa okuru gị kugbe n'enu ọta show na wenye gị enu. Kedu onye ọ na-egosi gị ya? Onye ka ọ na-epresent gị ibe ahụ? I wee tolite. Mgbe nwatakịrị tolitere, nwatakịrị ọbụla a mụrụ ọfụ, ọ na-etolite, brain ya dị as empty as everything. O nwere ife dị na ya. As a plain sheet, na ka brain nwatakịrị amụrụ ọfụ dị. Ona plain sheet, o nwere ife edere na ya. Ọ ife ọbụla ị na-etinye ya, ọ na-amụ culture, na-amụ tradition, na-amụ mother's tongue ya, na-amụ language, na-amụ everything. Ọ mara kwuba okwu akpọjebe n'ụlọ ụka, kuru ya n'aka, kuba ya n'ụlọ ụka, kuru ya na-aga. Ọ gaa catechism. Ọ ya ebido from children's ya nkụzi. Ndị ụka emega anyị taatị, ndị emega anyị alụ. Kama na ife anyị na-agasị na anyị na-eme na anyị na-achọ ka anyị nweta parents. O nweghị anyị ji parents eme. Ụdị ụmụazị edediketere ka anyị chọrọ na tradition. Bido kịta dedicate be ya. Mmiri onwe ilo one said na o nwere anụ nwa ya ọbụla gala ụka na ole sị ma ọ bụghọ n'ihu ya. Ọ bụgodo n'ihu ya sef ya nwa ya ọbụla gaa ụka na ya etigbu ya. Ọ bụrụ n'ihu ya nwa ya ọbụla gala ụka na ya onwe ogo ya ekete. The same thing ka m nwa na onwe m. I tell you the truth. Si bido young, catch them young. Or if I know ziketa. Ma gị nwa na onwe gị na-ekwu na-akọ ife na-akọ. This is the real dedication. Ekuru nwa ekunye ndị nwenu. Ọ bụghị ikuru nwa ị na-ekuje another place. Nwa atolite kịta before 5, 6, 7 years. Ọ mara gọba ọjị, mara gọba ọfọ, mara many things dị n'omenala. Mara ife eji eme everything n'omenala. Mara ife eji agwọ ya bido teke nke ya lụọla ya agwọ bido gaba. Before na-eme kịta izu ịnọ or izu na-atọ, which is 12 days. Enyere ya onye ụwa ya ndị kpọbata ya chie, meere ya agwụ, edubago ya n'okwu ndị ichie, jere ya mmiri, doziere ya ọnọdụ, kpara ya ụzọ aka, nwatakịrị achawapụ. Ife ndị nna nna anyị emere ha anyị, ife ndị nne anyị emere ha anyị wee na-ata afụrụ kịta. Ya ka emere ọnụ pụta na-ekwu okwu. Ekenekwe ngedemedeme Ijele Ezogbanje odegwu ka ịbụ mmụọ na-apụ apụ. Ekenekwe nge alongside nna ekene ndị ọzọ.
Chimarin Temple, Akwa Okodem, Matthias Ezako, Ijele Ezogbanje, Maazị Dibia dem, unu ncha niile demedemeno ndị pụtara online ma mụ nwa na onwe m voice of Ichooku akapụ eji m aka nke m aka ikenga ma ndị ọzọ niile na-apụta abịa akọ maka African tradition ma ndị ncheta ma ndị mechetahụ mmiri enweghịla ọkara akwụdem ekene gị m ụnụ ncha niile asị m demedemen ndị na-eme tradition ndị pụtara n'ala Igbo ya dị mma na omenala Igbo ya akwụrụ ekene m ụnụ ekenekwasakwa m ụnụ asị m ụnụ gbadowenụ nke ahụ asị awụrụ asị m ya wụrụ Kennedy aha asa thank God na kịta na ndị ụka na-azọji onwe so biko ndị omenala mgbara ojienu afụjienu ndị ụka fa na-azọji isi onwe azọ and fa ya azọgide echi n'obodo a na ekenekwa m ụnụ voice of Ichooku bụ afọ